Isiokwu m n'ụbọchị nke taa bụ birthday. A ga-eweta birthday n'okwu Igbo. Mike Ejeagha, ndụ dịkwa gị, kelere m gị. Biko eji m ihe onyonyo a na-abịa na nke gị n'orie nkele abịa. Mike Ejeagha ọ nọ 94 years, ochie dịka oke mmadụ, ọ ga-adịrị ya ala, ndụ dịkwa ya. Ujofọ kelere. Ka anyị wedata birthday n'okwu Igbo. Birthday, ka anyị wedata n'okwu Igbo. N'okwu Igbo. Mbọchị ọmụmụ. Ka anyị wereze ntị onye Igbo n'obi onye Igbo lee ya anya. Ndị Igbo bụ ndị gboo. O doro anya na mbọchị amụrụ mmadụ bụ mbọchị ọ lọrọ ụwa. Mbọchị ọ lọgharịrị ụwa. Ọ bụla isi na okwu Igbo welie mbọchị ọmụmụ mmadụ weleghe elokwu bekee, ihe ọwụwa reincarnation day, mbọchị lọrọ ụwa. Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'okwu n'ime obodo nke Chineke. Ekelere m ọhanweze, ekelere m ndị nzem ọzọ, ekelere m ndị chịrị chi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ sị onye chiri ya zere. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ reincarnation day, ka anyị wedetezi ya elu okwu Igbo. Mbọchị mmadụ lọrọ ụwa. Ndị Igbo tụrụ ilu sị ụwa m ụwa asaa. Okwu Igbo. Ọ bụrụ na m pụtara ụwa ahụ obodo a kpọrọ Ụmụchukwu n'ala nna m, okwu Igbo. Ịhụ ebe a na-akpọ Arọchukwu, ihe Chineke, ndị Igbo gakọrịrị akụkọ Igbo. Ọ bụrụ na amụọ nkịta na ezinụlọ mmadụ bi, nkịta ebido tawa anụmanụ, chime na ọ dị ebube tawa ọkụkọ. Ma onye nwe ya egbughị ya, ndị mmadụ egbu ya, maka otu ụbọchị ọ ga-ata mmadụ. Ọ bụrụ na ị pụtara ụwa dịka onye Igbo, ị ga-ebi ndụ ka onye Igbo, ka isi kpakọ ọghọ ọnụ. Biko ọ bụrụ na ị nọ n'Ọmahịa, sonyere Ojiọfọ ka anyị were otu obi gaa kwere Mike Ejeagha n'oriela abịa. Tuesday n'okwu bekee. Ka anyị kelee ya. O nwere otu egwu ọ kwuru Igbo. Ọ sị okokokokokoko, ụmụ Igbo unu mụkwa anya ọ na-eme. Nke bụ eziokwu bụ na o nwere ndị na-eme ha pụta, ha na-aba were onye ọchala anya isi mba ya wụ ihe Abraham si, isi mba ya wụ ihe Isaac, Jacob, were ihe nna gị kwuru nya isi. Ka anụtụ akụkọ gị na akụkọ nna gị ka ọ dịrị Igbo la mma. Igbo mma mmanụ.